from He that make us what we are. All the crippled men and women sit down. God can understand your mind. But if you are healthy and you are sitting down, that means you are making God a child. So I want to Chineke. Lord, I want to Chineke and they like Rundoniering. Geguzore yoto. Ebronye nwoke kpo okpu n'isi. Ọ ga-amasịkwa Chineke na iwepụ okpu ga-enwe nwa agbọbịa n'ọdụ. Ọ ka onye ngwọrọ dị ihe ahụ. Nne daalụ o isi ike for your ngwọrọrity. Thank you. Ọ bụ na ikpu okpukpu yorokwa na onye nwaanyị isi ebe ọtọ. Ọ bụ na di gị nọ gị n'akụkụ gị maburu di gị bụ n'isi nwu. Ọ gị buru tebụl dọkwasa n'isi nwu. Ọ gị in fact yipụ efe gị ji ya kọva isi ga gbasa gị yiri ahụ. Eme na America. Onye nwaanyị nọnyere unu. Ngwa fewere Chineke aka ka anyị nabata ya. Anyị na-ekele gị Chineke nna. Chineke nna. Nabata Chineke nna o. Ana m eme gị onye isi Chineke nna m. Nabata Chineke nna m. Nabata Chineke nna m. Ana m eme gị onye isi Chineke nna m o. Bata bịa n'uwere oche o. Chukwu bịa n'uwere oche o. Ịbata n'ihe ga-aga ọfụma. Anyị na-eme gị onye isi anyị. Anyị na-eme gị onye isi anyị o. Weli aka nne gị elu. Onye mmeri gwa ya anabata gị dịka onye isi. Father, we make you the chairman of this occasion. Butere anyị ụzọ, kpotere anyị azụ. Ihe ọbụla anyị na-eme ebe a taa ka ọ gaa na ntụziaka nke gị. Ihe ọbụla ị na-amaghị agaghị eme ebe a taa. Sọsọ ihe i kwuru wu ihe ga-eme. Because na ya emeela gị onye isi. N'aha Jizọs. Nwere onye ọbụla bụ ihe ọjọọ n'obi wee bịa. Ọ na-aga mmemme like this. Ụfọdụ na-agbakọ na-atụkọ ihe ọma ha ga-eji wee du nwatakịrị ụlọ ma ọ duo ndị gbara akwụkwọ ụlọ. Ụfọdụ na-agbakọkwa ihe ha ga-eji wee gbasasị ụlọ. Ọ dị onye bịara mgbasasị, eluigwe ga-agbasa gị n'aha Jizọs. Onye ọbụla ga-eji ego ọjọọ ikuli ịnwụsị ụmụnne anyị ebe a dịka ọ na-ekuli ọ ga-ada ngwọrọ. Gị bulite, gị bụrụ onye nwaanyị, gị bulite ara ezigbote ara 28 of December ga-apụ nọ. Ada ara ụgụrụ ụnụ mana agụ ara ụgụrụ bifo agwọta ya ọrụ ahụ. Ara apụ ha n'onye ahụ taa mgbe a ga-agwọtala ya lekwa ala ili. Ihe m tụrụ bụrụ achị. Ihe ahụ mekwe. N'aha Jizọs. Gị wurukwa na onye nwoke kulie ka i were ego ọjọọ ma ọwa ọgwụ agwụrụ ma ọ gift ọjọọ. Gị gụrụ ọnwụ ka ị bịa weta ya nga. Akwụkwụ dọga onye ọdọla dokwume n'ihe okwu. Nga akwụkwọ ndọga anyị ga-agbakọta ewere fonu na-eche m. Echepụgo Facebook, chepụgo Instagram. Ụwa niile ahụ ga-amara na iwu onye ọjọọ n'aha Jizọs. Nga anyị ghara bụrụ ihe ọma bịa, ngọzi Chukwu ga-eso anyị. Anyị ga-adị ndụ banye 2018. Onwe ha akụkọ ọjọọ a ga-akọ na famili anyị. Maka na anyị ji Chineke ehinyere isi n'aha Jizọs. Anyị kpuchie ebe a n'ọbara Jizọs. Ekpuchie m onwe m n'ọbara Jizọs. Anya ọjọọ niile nke ga-ele m anya ahụ lekwa isi anya oghe. Anya ga-eghe oghe ma nwedị ihe ọ ga na-ahụ. N'aha Jizọs. We are thoroughly guarded in Jesus' name. If you are not a winch, clap for Jesus. Chimara na ibu ha mụsịkwara Chineke aka. Gị na-akọ aka gaa nọrọ ọdụ jikwa nwayọọ maka ịgbaji oche. Ihe awa ụgụrụ. Agadi mata mukwa, otu wanka
Thank you. DJ, God bless you. I got my little because of I got it while I want to off again, man. If you are not used to puff or was again pushing here, is you load. Hello, I hear you. I'm running. No. We did this. When I say Ganya got running above. For pushing watch. Two more things they are pushing watch. 2 years, you got the latrine. Just see where you from Mekonia grass school, just pick a peak. You know, get that game 1 minute. The man daughter. When you wine on your own, name Wabian. Una Bobian. Gina alone you can make it, yeah? When you pitch. When you never found Bia. No, Negafetebe. Mokro yeni mono lulati. Una anne. Ono no mwente kupe na disi ya agada agapo ono washi. Ila hagi. Loi. Ya. Ele kwe kele sa agapo loi. Ngana kai. Isi ba hago won. Oka obia na uju. No, onye ebe. Okay. Ndị gwan. Gari. Ada. Okay, Ada. Joga kwam. None. Obia na uju from yesterday na phone last night. No ntị. Anom na abali uju akpọ na phone sim chifimo. I heard you are coming for my sister's wedding. You say yes, I'm going to go in terms of them man na even them man advertise how lot maybe not only an hour the girl from mother 8 where to the girl and the really water honey na lutana the source one from and actually mecha should be at mepa ha bia mere nsi no water ko ga de bo hi kwe no ga emeregi so me property academy usher Chikwani abuari yangu ahia na mwenye ga ahụ ya onye m jiri kpọ ya ozugbo kwedi ma mkpọcha ya lipụta so thank you unu nyere ya aka biko ọ bụ na nwa gị na-etu nwaanyị ma ọ mụ na-egu nwoke ọkwa nna ala ile anya nwaanyị mewago obi na itiri imezu ha abụọ onye dị available ọ sị m gwa ọnụ na ahụ ya niile nwa igwese ya okwu nwa ga-ebụsị ya asị na ahụ ya shie nwa onye a even ya mụọ na asọ m ụmụ n'ụlọ ha ọwa ụdị ihe kwuru konyere m ya aka onye nọkwana m n'akụkụ so n'ibi ya kwara gaụn mana ya gịda akwa na gaụn ya yigide na gaụn enweghị ihe yitere ya ga-eyi jumpsuit abịa ka chef ya niile nwee ike pụsịtasị elu ala na-ama the jumpsuit na a ga-akwapụ ya ofu ibe aka ya ga-enwe upside one side ọ wụdụ sọl style ihe awụcha aka elele ya ahụ mara na ahụ ya dị oke so don't worry ada somebody ga-ada atụrụ n'aha Jizọs onye nwaanyị nọnyere unu biko anyị ga-agbapụ ya ọsọ onye mgbe anyị ga-akpọlite bụ ndị mụrụ ụmụnna anyị na marriage please put your hands together as I welcome to the high table sponsors in the person of Chief and Lolo Godi Ikeme ọha nwa mụrụ ụmụnna anyị na marriage ele ebe ha nọ
Okay, thank you. You hit at heat. Of course, reading whatever all the time. Just to go, man. On our back is there. I can't run over here, lab and get covered. You tell record. Tana Monga, Kegra Green. It's rather than me, say, I small 1, 2. Thank you very much. Please, we want to welcome to the high table the parents of the bride. Onogahu, Onyem 191, Gloria, Mama Gloria, Koi, Christmas, Emeribo. On one name, my mother, the woman on one name, Mom. Nafla, Onyem Gloria. How do you call Papa Gloria? Call you call Mamma, or you Mamma and shirt. Gloria, you Mamma. Because Dika have a cover, Papa can walk in a Mamma can walk again. When I know there is no sir and lady, sir and lady. Put your hands together for sir and lady. Christopher Onyenano. All hammer on what I'm walking about. So please, DJ, give us a special track for Tenana Kewoki. Thank you. I can say how to take one on the name. I have 1 or 2 things. I want to have that for her. Man, before I am going to please, I want to quickly recognize or introduce to us the presence of Chief and Lolo Diala Ikeme. One name Moki. Name Pam Wongaha. 11 Hano. Oh, there he came. What abra lumana machi abra ke loni o se ekwa ya lo feto ma aka go be lu if na ro nyo lumana ya na anambra nya ha ebe mgra no madam kwan oh another place good umo ya no gina akoko sana ma we eh ijuwa yes because umo special guest in our midst when I'm got only two wow my direct brother we share the same name Ufuaha kaina za, ufuchi kaina ebere, ufuebe kaishi. Ama udu ufuano kaina arubiko. Onyobula muroke. On one name my father, one name moke, my uncle, my just all the way from USA Kahasebata because of this wedding. Please, we are going to put our hands together for our blood brother, Chief and Lolo Longinus Igbo. Anyana Somba 1 Nekwe. Please put your hands together for them. I am the entire commissioner of police. Daddy, are you comfortable there? Baby. Go now. Oh, man, they work at Campini and I see Shilo. No. Welcome. Come on, baby. Now, where? Mommy, no, mommy, help me. Yeah, we are. No, sir. I was in Texas last week. Before I left Texas, we were together. You return at Texas, never go to Texas before you return at Gates. Texas, we went to Rakam. Look at Rakam, Biniwakam Jones. I'm one Rakam, Ahanga. Okay, see, but at Texas, give them Rakam, Texas. Yes. Mazina Oriako Chibozo Durugo. All one name walking all the way from America. Kusi bata US of A. I say bata na wunye diko. I get your whole chamber. Let the hand. Jawanu. Let long again. Madam Onabia. Let's come more, Madam Noya. Wow. Okay, this is the Chitanya Madao. No, sorry. Mr. and Mrs. Shibwike Emeribo.
Yes, one day Gloria and Kemoke. After today, I got a proposal on the 4th of January for him and him wife. For him and him wife. Yes. The Barioga Kankaga Otu is going to be fun all through. Gloria. Gloria has to be this year. See Amaba. Amapa, she go Baba. Yes, yes, Sukota Kagi say, Meko Patama, Gloria Neko Patama, Sibike Neko Patama, Mahana Gomugebe, and I gave it, Sine Kenna, Yomarukomaka, because put a hands together as they come. No, we Bagane, my head, Fremaka, because anyway, I go property I home. And when you are got out on a fort, I says in the area, and I change your mind. When I want to nega on the 4th, it's a marriage. Come with the night, we're all like Majalaga, Giza, Manoria. But I hear came Manoria. Can I go come again, Imo? Yes, Chief and Chief Murphy. Chief Murphy Anyonu, I want to be here. Chief Murphy Anyonu, all the way from Awo Omamakosi Webia, Abarusia Ngene, one from Awo Mama, Lebono, Chief Murphy. I saw him before. Chief Murphy, I will let you know. Mr. and Mrs. John Okoli. Mr. and Mrs. John Okoli. Abiarutego. Chief and Lolo Ifani Iberusi. Thank you very much, please. Engineer and Mrs. Eze Ikeme from Ikeme's family. I want to hear one day Ikeme Diala. Leah. Oh, one day no. Oh, Madam Kwan. Oh, the Common okay. I'm not going to watch it. Madam, I'm one of them. I'm on you. I'm on last December. I'm going to this December. As usual, after the wise I got any more. And multiply. Thank you. Because a reverend father in our midst, when you go to Ragozi, when you enter Manu, Manao go from our Daki, you know, Deshinelli will go see. Please put your hands together as I welcome in our midst Reverend Father Jude Iwala, on one name my father. Reverend Father Jude Iwala, all the way from Texas. Our Texas called Maryland. All I know is he came in. Sorry, Peter, not Jude. When you're there, there is Jude. Oh, Peter Iwala, please. Reverend Father Peter Iwala. On one name, my father. Before you share your father, all I need them on a seminary school, but you work with the Mapo. Maburuno. Ne Rari Panimo Wakamba. Takamga Gagden Noba, Gakemaga. On a father, Babu, you made to Kugane Liga. When anyway, you white. So you need a Kalpati 7. When I white each and I can be cooked, get ransom. Come on, you put a name from Gakona. Father, no, oh? Wow. Welcome, you want cancer. Oh, I can't be very fresh. I would have can't. The new labor, because I can't go why on the cage of the Koganaka. Father, no, oh? You go for that grass school, ball when you're not jagger. And you get some more, and Father will never do the Oma. Ball when isn't yet bonk. We didn't do Adama like take a confession, not a hack one man. Alright, because I gonna put in a batande barakuwa. I bought one or two persons now because then all the Naki do batande barako should go out and line up. Before that, please permit me to introduce to us General and Mrs. ECN OB on one name my mom.
Onyumrenem. Pico Cobano Haka. Hotelem Hoparia. I want to see him again. Hotelem Hoparia. ECN. Obi. Onye Lulu Mam. Machi. Pico General Gadia. Yana Lola. Hotelem Hoparia. Lola. Lola, your makeup is so beautiful. Compare the woman. Oh. Upwa. Nicola. Oh, General. My General, for the last 2 years, now one wedding. General, you can remember. Only wedding I know, either somewhere there. Hey, we are getting one machine. Look at the wine. Who do you have to law? They want to get a lot of one again. Look at the wine you ready. Oh, when you compare, I get a compare. General, no, oh, God. The Papa, you need original, true original. I got put in the Torah. Then now, I have my husband, the guy goes to. Then no, it's another. General, no, okay, let him Kimatram. When you look, Mam, Machi, when you call Luli, Hodo Mozola, Bata, Lulu. Professor and Mrs. Mazi Ojiako. Professor and Mrs. Mazi Ojiako. And then you have a way here before. Oh, Lola, call on the Lola. Oh, Lola, no, cause the little father. Yeni na akwa izi na akwa now. Padded blouse, padded top, padded yeni. No bra blue one, ma hani le change the channel. Na ere wo kuru sushi na bus stop. And Mrs. Chima Onyenan. Okay, what the Mrs. Oh, Mr. and Mrs. That's all along mine. Mr. and Mrs. Chima. Alright, because I nature the latest bride and groom. Before they come, please permit me to introduce to us the chairman of today's occasion. I Bobole chairman before. Our Lord Jesus Christ, who is the overall chairman. Niheni la ne memo wa. Ebabula chukuna bo chairman. Lebeba haga pala eba. Mana chairman I got quality ba wo ye Chineke geja akwara ngwonu. No much time to make our event a successful one. Please put your hands together for Sir Engineer and Lady Vice Onye Mepo or one my mother. Kubana Onye Mepo aka or one my mother. Ile Mama Yanimile and Yanimiga on a hammer the same nursery. Now we may go. We are one name, my father. Well, now, Daddy, you're welcome, sir. All the way from America, couldn't see, but I'm calling for London. I'm going to the airport the other time. I have forgotten in my airport to carry. Let's go to Mark and I'll go back up all the time. We can move away to our airport, easy way. Chairman, at this time around, we have so many names here to recognize. But please permit me to introduce the latest couple in town. I will go and then recognize other dignitaries because we have so many here. Mandekura off shoulder, Mandekura in shoulder, Mandemen on suit. You man here you coat to cook at the Kulengua. Makandami mega arrest. We don't want men on coat. All men on suit. Suit, I want suit. Suit. Look at my mouth. Read my lip. Suit. Good. So all the shit, relax, no charges. Gawagana bataha. Inega kwa free na gnachi. Asas I guess somebody no go there apalepo. Gloria apale free. Onyo wala na yiri. Ishikegina gira we. Nonsense. Mwagawanu ma idi mena dia o. Afi me fit yeleng. Ishim sege Lord ni ngayari ko mbebule ke na agazi mu na onya ha mu na onya. Ade na the brother train. Nda yi pitch. Awo no wa brother train o. Ga no do bataha.
Nke amụta ihe ha mege n'aha ya. Ihe unu yi ka na rider music. Ladies and sea green, unu ka na-eyikwara shoe. Mmadụ na-ekwesịrị iyipụ shoe maka ndị na-elegharị anya ka nkụ. Ọ bịa.